nke taa ọ dịkwa behu uge o ọ bụrụ onye ọbụla ka ị ga-akpanye nsị n'ọnụ ọ na-eli maka obodo oyibo ọ bụ ụmụ nwaanyị ibe m ma ụmụ nwoke ndị na-anwụrụ obodo oyibo bịanụ ka nkọlụ na akụkọ na mmadụ ka akpọta obodo oyibo jiri aka ya naghachi azụ di mmadụ kpọtara ya n'obodo oyibo ya na ya so okwu o jiri aka ya gbala onwe ya plen naghachi azụ unu afụ ngo kedu ka akụkọ a si mee geenụ ntị gwụchanụ ntị ihe akọtụọ gbadata n'ala na peji anyị scroll down unu ga-afụ akụkọ a n'uju ya so ọ sị na di ebe agbanye agba aka o ji nkịlịnke ego na-esi isi ya bụ ịmara donkilinyo di ya wee bụrụ gịnị agbanye agba aka ndị ụmụ nwaanyị n'ụdịkwe ka ọ na-ejekwa ọ bụkwa na ụmụ agbọghọbịa so o wee ruo ofu mbọdụ o wee jide die kpichikom ịmara nke na ọma ngọfụ wee fụ onye ọ bụ ya na die ebe fa gba ọtọ tija n'enu akwa o wee tie mkpu wee tiri akwa wee wunye na mmiri si na onye ahụ ama na akwa oyipuchego so die wee si ka ndị abụ m nwoke ka ndị ihe a ịbụ nwaanyị nwoke ka m bụ mma na-eli ọgbọ na-eli egwusi ọ chọrọ dị isi ndo ọ chọrọ isi sọrọ ọ chọrọ ka emechezi setụrụchi ọsiakwani ndo ọsira ndo nwunye wee mee gị chiri ụmụaka na nzuzo mgbe ọmara anaghachi na Naịjirịa ọmadị mbọsị ihe a mee ochie na ụmụ ya na nwunye ka nọ nso na fa ga-abata ọmara na fa emego gị fa analụgo na Naịjirịa ka ngwa unu ọ bụrụ onye ọbụla ka obodo oyibo na-eyi isi ọ bụ unu mana mba Belgium bụ agụba ma agụnyeghị ọ bụ ezigbo obodo oyibo nekwe Belgium na France na Netherlands na Germany so ị ga-eji nwa ụkwụ si Belgium baa Netherlands baa Holland were ụkwụ baa Germany were ụkwụ baa France wee ị ga-eji nkwụ ụkwụ bịa UK from Belgium ọkwa unu ma nke ahụ so Belgium bụ ezigbo obodo oyibo di ya na-eti eti ka ọnwa ọ bụrụ na o jiri ego ahụ o wee nụọ nwaanyị a dị nnọọ yọng ịma na ịnụ onye dị yọng mara mma nwa dị yoli ịfụ nwa nwata makata mma ichee na Chukwu mee pasha ọ mara mma wee nwekwa akọ na uche nwa akịka uche ka o si akọlụ m akụka o nwere akọ na uche ọ bụ dị nke ka ọ gbapụ ọsọ gaa akụkụ ọzọ chọba dị ọzọ mba ọ naghachiri azụ n'obodo ya so ọ bụrụ nke a na-aga eme asị ọ gbapụ ọsọ ndutekwe gị iwee gbaa ọsọ ịmazị ihe mmeli gị ifu gị nwaanyị jiri aka naghachi na Naịjirịa witi gị na obodo oyibo nwa gbakwuo ọkụ ọnya bụ ihe mmụta na agara eji obodo oyibo na-eyija onwe ndị nọ na Naịjirịa nọ mma ịmọkwụ na ihe na-eji nwa mmadụ onwe onye ị ga-eme imenwuo ihe onwe onye ị ga-eme ịma mmenwu ejiri obodo oyibo eyi mmadụ isi ndị nọ na Naịjirịa nọ ọfụma karịa ndị n'obodo oyibo dị too much ọ bụrụ maka na ị n'obodo ka iji ga-eji ya na-eyi mmadụ isi na-egekwanụ ntị ka nkọchakwala ụlọ akụkọ nke a na akụkọ nke a dịkwanụ behu uge afụ na okwumụdị nke a na a na-abụ nwaanyị agbapụ ọsọ ọgbana na ebe a na-enye ụmụ nwaanyị ụlọ maọbụ ọchụpụ die maọbụ ịmago o ji ụmụaka na-abụ wee kpọrọ fan o wee chịrị ụmụ nwoke mmadụ wee plan kpọọ nnọọ ihe nke a ka ihe a si wee mee ọ sị na o nwere ofu nwaanyị anụgodi nya nwaanyị ahụ ọ na-eme nnọọ fashọn ọfụma ọ makwa mma mgbe niile ọ na-eme fashọn ndị ọ nọkwa na di so ọ ya bụ nwunye gị na-eme oke fashọn inye onye enyo ọ na-eme nke fashọn crazy ahụ onwe nke a na-akpọ fashọn crazy ị ga-eme fashọn imeti ibe na nso ihe na-abụ ihe nwere oke na-abụ o mebe nke crazy one inyobi enyo imonitọ bịa ọ si na nwaanyị ahụ nọ na di na-emekwa fashọn crazy so o nwee ebe ọ na-agaba na weekend mgbe niile olu ọ na-aga na nke ụmụ nwanne fa kpọrọ ụmụ ya gaba mbọsị monde ka o ji anata mgbe niile so o wee kakata n'ụzọ o wee chezuo ihe wee ṅanataba azụ ozugbo ọ na-aṅanata azụ die na nwaanyị ahụ ebidogo kwọbagharị ikwo kịrịkwọ fa yipụchego akwa wunye akwa enu were akwa fa
gasacha ebe tere aka wee na-akwọ ikwo kelekwo wee bata nnọọ emenete n'ekwefa kafa gba nnọọ ụtọ tijaa ọgbọkwa nke na-atụkwasịla akwa n'arụ o wee tie mkpu siri ike n'oke onu wee sị ihe a ka unu na-eme o wee sị na ihe o mezi bụ na o tie mkpu wee fụ akwa nwaanyị ahụ ebe oyi pụlie wee wụsi ebe tere aka o wee chịkọrọ akwa ahụ ihe mbụ o mebu na ọchịkọrọ akwa niile ahụ wee wunye na bọket mmiri gbanye mmiri wunye ncha wunye ụmụ wee bidozie mba wee rekibe wee na-aba n'azụ ugbu a na janja nwaanyị bịazi anyị ka ị na nwaanyị afọ ozi akwa oyi wee na nwaanyị bịazi anyị ka ị na nwaanyị afọ ozi akwa oyi wee na usekpuru ha na wele ikpele na-ejizu ebe niile na-ayọ otie mkpu ndị nebo gbata n'erie nne wee bụrụ witness ya ịmana ka a na-eme ihe niile di ebebali ya nnọọ mba si ya kedụkwa na ụdị mkpali bụ ihe anyị na-akpali m nnọọ ebe a kedu ụdị mkpali bụ ihe nka ihe a ka ọ na-agwakwa nwunye ọsi akwani ndo ọya okwu biko o buru ikpere ịma na ụmụ nwoke na-akarị biko ịma na imejọ ị kwesịrị ịyọ biko nwoke mejọ ị ga-ayọkwa biko nwaanyị mejọ ị ga-ayọkwa biko ọ bụrụ nke na ịbụ nwoke ka ndị ya mara ayọ gị biko ka ọ na-ekwuzi kedu ụdị mkpali bụ ihe a nwunye wee zụzụfiola ịdakwa mmadụ tie nye anya si ya na ọ bụ gị nwa kpaliri onwe gị ịkpaliri onwe gị nya bụ a ga-akpalikwa gị onye kpatara nkwa arụrụ si ngwele ya pụtara ya ọlịlị ndị nebo agbakọ ọ kpọrọ nnọọ ndị nebo agbakọ ayọbazi anya ayọ tie nye aka nnọọ ewee ndị ofu onye nebo chita akwati ya nke nwaanyị wee si anya na o selie ma foto vidio onye ma vidio chiri ma akwụ ya wụya na mmiri kpọọ die ndị nke nwaanyị si anya bịa chila akwa nwunye ebe die wee bịakwa chila akwa nwunye ebe abanyelie na mmiri wee naba o wee bụrụ nye na nwunye ihe a ka eme ya na onwe ya agbaghara ya dị nwunye otu nwunye so ịma na nwoke anaghị ayọkwafa biko n'ụdị ahụ ọ yara ayọta nwunye na biko ọ chụrụ nwunye straight away and nwunye ya ka amụta akwụ nwa onye na-eme ihe a na-eke ikpa o tegokwanya na ya bụ fa ga-ebizugo 5 years ọ mụọkwa nwa o wee bịakwa na-ekokwa ikpa ọ dịkwa egwu ọ sị na nwaanyị a mgbe niile ifu ya okechechichiche na-ekike wee kwupụ a na-asị ya good fine beautiful ọkwa ifu ndị a na-anọ n'ihu akwụkwọ na-eme gị good fine beautiful ị na-achọ mọ ka ị wee look good fine wee please ye fans na-ekwe gị na ịgba n'ilo na-edi gị ịchụ gị so uche gị dịkwa ya weli nke ị nwere tinye n'arụ do proud of yourself na-eme show ka ibe gị si eme ebe ọsọ gị bili imebe show onwe gị ọsọ gị bili na mgbọmgbọ ụlọ village life dị mma ị na-eme content wekwuo village life ka village dị ọ bụ anyị nwe nọ n'obodo oyibo na like watch village life ịmara ka ịmara anyị na-efeel at home mana unu na-ebi fake life onye bịakwula obodo oyibo ọ bụrụ ije na-achụgharị di mmadụ di ya ya ọdị biko na-asị ya ọ bụ nwoke mmeri ọkụrụ lie egwusi lie ọgbọnọ lie nsara ezu m ka eme ọ bụrụ na m anara akpata ihe na-aba na-eri ekili na-achakpudo nwaanyị anya nwaanyị wee ọkwa ị na-achakpudo ya anya o wee plan ya n'ime onwe ya maka ịyọrọ ya biko ọ plan cha o wee jee gbachicha tiketi nwoke amara gbachicha tiketi gbaa ma nke ụmụ ya nwoke jebe n'ọrụ ka o si eje jebe n biznes jebe n 1212 target ya eji mara na di ejetiga aka mbọsị ahụ o wee chịkọrọ ụmụ ya niile wee gba flight na di ya nata na-achọfa tie na fa nọ nso ụmụadị na fa agatiga aka wee na-anyafa chiji efo o wee tigelive ma ọ bakwa anya na nchọ nwunye ọ na nsụkwa anya mana polisi si ya nnekwu ụzọ nwunye gị si ọ nago nwunye esi ya esi anago ma ọ bụrụ onye ọbụla ka ị ga na-akpanye nsị n'ọnụ maka obodo oyibo ọ bụrụ onye ọbụla ka obodo oyibo na-awụ ịghọtago ọ bụrụ onye ọbụla ka obodo oyibo na-awụ ị na-akpanye onye ahụ nsị n'ọnụ ọ na-eri maka obodo oyibo ụnụ afụgo niile ọkwa ụnụ afụgie
ụmụ nwoke ndị kpọta nwunye wee na-akpanye nsị n'ọnụ maka na ịkpọtara ya obodo oyibo ngwa kpọtakwa gị ị ga-erube isi ọkwa akụzibegolufa gị obele oge kịta ịgbapụ ndị akụzielifa gị ndị nọọsụ unu a na-agbapụka unu a na-enweke nsogbu ndị ụmụ nwoke ọ na-adị ka ekwute okwu nwaanyị ma nwaanyị eme gị ihe ma o mere gị ọ dịghị ka ọ gị kugbuo onye ịzọgbuchi enye sọgọ ọ ga-ebi n'elu ụwa ịfụgo n'ihe nwoke ibu unu mee fụ ihe nwaanyị meri ngwa kedu na onye ikpe ma ndị be anyị kwuo na eziokwu n'ime mmụọ na eziokwu unu kedu nke ncha nke bụ ụmụ kedu onye a ga-ata ụta ngwa taa na ụta ka m fụ n'anya kee ikpe n'ime mmụọ na eziokwu gị ngwanene ụmụnne nye na anyị akara ịfụnanya ma kesakwana ya biko ọ si na di na-ayụ anya nganata azụ ọ bụrụ gị ga-aṅanatazi kịta ka ọ ma na ọ ga-ayọba mgbe ụra mebiche anya mgbe ihe mebiche ọ bụrụ na ọ yọọ mgbe ahụ ụmụ nwaanyị na-agbagharị so izi ma difa gbaa n'ilo ịghọtago ọ bụrụ na ọ yọọ mgbe ahụ nwunye ya agbagharịkwa ya nabata ya maka ọ nọkwa fana abụ bie tufu o wee nyaa ihu wee gbalụ onwe ya ụgwọ nwakpi gbaa tiketi wee fewalụ ọ bụrụ na ọ yọọ biko mgbe ahụ I believe m na nwaanyị a ga-agbagharịkwa ya kịta ọ na-asị m onye anaghachibe ka onye anaghachi gwana ya onye anaghachi ka onye anaghachi ka onye tanda ebe ahụ onye nọrọ ebe ahụ ka onye anaghachi wite ụmụaka na-abụ nwoke na nwaanyị ka ọ dị na mgbe ọzọ dị na anyị akara ịfụnanya ma kesakwado ndewo nke emesịa anyị